ọ bụrụ na m gwa gị okwu a dịka onye Igbo ama na ị gaghị anabata ya, mana ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mere ntị. Mbọsị e ga-ebere isi, ntị ga-eso ya. Ijiji ntị ike na-eso ozu were ana n'ili. Tupu ị gaa ije ka ihe chọọ solution to your problem, both be pastọ gị maọbụ be dibịa, mụchaa ntị ọfụma. Unu n'anya n'obodo anyị nọ n'ime ya, unu afụ na obodo bụ igwe, ndị nọ n'ime ya bụrụ ayọ, ihe siri ike. Onweghị ihe na-aga n'iru, onweghị ihe na-aga azụ. Nsogbu juru everywhere, katakata. Ka m gwa gị, 95% of your problem ihe ndị ọchịchị anyị ga-asọvụrụ anyị. Asịrọ m na-enwekwa spiritual problem, mana eburu ozu onye ọzọ ọ dịka ebu ukwu nkwụ. Ndị ara ekweghị anyị mara ndị mekaniki ndị bụ oke. Pastọ nwekwara nsogbu, dibịa na-enwe nsogbu. Unu n'anya efu na ọtụtụ n'ime ha bụ ọcha si bute, ọcha si bute. Ị ga-adị nkọ dịka agwọ, ụbụrụ bụ mmadụ. Dibịa na-agbara gị afa, iwere obi na-atụtụkọ. Ihe ọbụla ị na-eme ka ije chọọ ihe na-enye gị nsogbu maọbụ na-ezi gị nsogbu, mata onye bụ onye. Maka ndị nticha, onye bụ eziokwu nsị ka m gwa gị, maka na ihe ọbụla ga-agazi n'ala Igbo, mụnwa bụ Maazi-UC ga-apụta kọwara ya ndị be anyị. My DN ejugo. Ọtụtụ na-edere m ozi ịfụ na ọtụtụ ụmụnne anyị nọ n'ezigbote nsogbu. Onye ka nsị ka m pụta kọwara unu, maka na ọ bụghị ihe niile ka anyị na-ekwu n'iru akwụkwọ. Nwanne m nwere amara n'obodo kpọrọ akpọ, ka ị ghara iwere nke ị kwesịrị iji wee neta onwe gị anya jee bugharịa onye ọzọ. Onye ga-arụrụ gị ọrụ gị nwere ike ọ bụrụ onye eto ha anya. Dibịa ma ihe ọ na-eme, eji nnukwu ego were arụ ọrụ, mana onye ọ gaziere n'ụwa ọkwa nyenwe mba. Anya saa n'ihe ọbụla ị na-eme, atụmadụ oge ugbu a ihe siri ike. Atuara ọmarụ mana atuara ofeke ya sọba isi n'ọfịa. Ndewo na ị ga-atụsara m ozi a, sonyere m n'ihe m na-eme ka o nwee ike ịbara gị. Ọ bụ eziokwu ka anyị ji wee pụta.